Igbo ọma unu ike na-abata ike nọkwa na isi mbido TV ụtụtụ ọma na ebe ọ na-akpọtụ ka ogele anya na-eju na egwu maka mgbe niile unu na-anọ n'ime anyị obiọma na-adị anyị ọ ga-adịrị unu mma dịkwa anyị nwa widi isi mbido TV mma ọkwa eziokwu otu a ka ọ dị ọ dịrị onye ya dịrị onye ruturu onye ya ruturu onye eziokwu ihe a na-ekwu iche ndụ gị nche ị na-akwado ilu ụlọ a gbachi isi ụlọ gị bụ igodo gbachi ụlọ gị ọfụma kekwana na windo maka nke windo a dị mkpa eme ndị na-ala m ụlọ gbachie sọ eku hapụga windo ị ga-ebuzo gbachie windo kekwana lee ma ụmụ net niile a meme ebe ghere gị ji ihe mechichie ha lee ebe niile anya mana okpu bedi lee eme ihe nwunye na-ezo ezo n'ọdị dịkwa nshọ na ị na-ala ụlọ ị na-ala ụlọ nwanne ma eme okwukwu mechiala ọnụ gị obi na ịgụ ịgwa ụwa niile si na lụlụ ihe ọbụla ị hụrụ ihe ọbụla gafetere n'ihu gị n'afọ gị wom ị maghị ebe o si bịa ị maghị onye nwe onye iro mmadụ kwesịrị ịchọ onwe ya otu a nwanne m nwaanyị na-ekwu okwu gị mechichie ọnụ ụzọ gị were igodo kpọchie nke eziokwu ka o kwuru okwu ya kwụ ọtọ mana ịkpọchiche ihe niile ahụ o nwekwara ihe ọzọ o nwekwara nche ọzọ dị mkpa n'ụlọ mmadụ kwesịkwara ịchọ onwe ya wụ nche eletrik ọkụ eletrik anyị na-amụ amụ na ị na-alụ ụlọ ịgbanyụcha ihe niile a na-agbanyụ fopụcha ndị a ga-efopụ efopụ dowe maka nke ahụ kwa nche nke dịrị onwe ya iche ma mita ndị na-eyi uzu nke a na-akpọ ndị oyibo na-akpọ prepaid mita iyi gbanyụchie ndị ga-agbanyụ eletrik stovu ihe gas kuka ga everything kpopụcha ya maka na ị na-eme travel maka o nwere ike ndị nepa wụ ndị na-eweta ọkụ ya eweta ya n'ike ọ bụrụ mgbe ị na-anọghị ya Chineke ekwekwala ihe ọjọọ ya anaghị ekpe ekpere ihe ọjọọ beta ọ bụrụ mgbe ị na-anọghị ya gịnị ka ị chere ga-eme nwanne m nwoke nwanne m nwaanyị ọkụ agbaala bidat ihe nwanne m nwaanyị kwuru na ị ga-eweta igodokwe gbachie ọnụ gị n'iri ihe onwunye ọbụla ịhụ ịla gị na-eri onwunye ọbụla mmadụ butere ka ị ga-eri ọnwụ mmiri niile onwe ebe nne ka ị ga-aga rie eri dike afọ chee onwe gị nche anyị ma na Chineke na-eche gị ahụ onye dibe gị wee aka chie wee tiga n'ime ọnụ gị Chineke ga-eche gị ma ụfọdụ ndị mmadụ na-eme otu ahụ na onye ọ bụrụ na Chukwu echeghị obodo na-efu ka ndị nche na-eche eziokwu Chukwu na-eche obodo ọ bụkwa na ọ cheghị ọ na-efu ka a na-eche beta ọ sị na onye go anyị amamihe anyị agaghị eche maka o nyere anyị amamihe ihe anyị ga-eji amamihe ahụ o nyere anyị mee anyị echerekwa ka ọ bịa mere anyị ya ịma ha nọ iberibe amamihe ahụ o nyere anyị ka anyị were ya nyere ndụ anyị aka nyere ezinụlọ anyị aka maka ụmụ gị dị obere ndị ụmụ gị ụmụaka dị obere ịkpa alaja ụlọ ịgwa ha kọwara ha ọ bụghị ihe ọbụla ha fụrụ ọ ụmụaka ka ha bụ nke ọbụla wetara ha ga-eti n'ọnụ beta ụmụaka ị ga-akpọ kọwara ha sị ha unu erikwele nke ọbụla unu natara bịa gosi nne na nna nwanne nwaanyị kwe na aghọta ihe m na-ekwu gosinu nne na nna unu bifo unu erie gosinu onye dị ụtọ a nyere anyị ihe dị ụtọ anyị amara onye ọ bụrụ ka a ga-asị gị irie ị na-ekwusọrị eme oge enyi m nwaanyị la ụlọ nwa nwaanyị dị 2 years isi ọkpa ya mmadụ were scissors bere eme isi ma bido nọ n'isi enyi m nwaanyị ama na-ebere nwa isi ọ mgbe o lotara na Lagos ka o leme enwe na ile eme nwatakịrị ọmakwanne nwatakịrị na-ata aka atagharị aka na-eme onye kpọọ ya bere isi ịkpọ ụmụaji na-alụ ụlọ ịkpọ ha papụ otu na ebe nne ha lezie nwa gị anya mepee anya gị mata na inwe onye gị na ị ga-akwụ ala vileji n'ọdị na Lagos ọ nweghị iwu na ị ga-ala ihe ị na-eme ji nwayọọ ịchọkwa na ịgba ụgbọ nke na-agba ọkada ma bọs lezie anya mechi ịba bọs legodo ndị nọ n'ime bọs maka ndị fọwachi ịba bọs anaghị ele anya awụta ha n'isi ya wom ha banye ndị nọ na bọs ị ga-ejigo n'ụlọ dabere lee anya sị ele ndị nkwa ndị ike nọ n'ime bọs ma spirit nwa nabatakwa ndị ahụ na bọs ka ewu gị baga aka ndị a na-akpọ ndị one chance a na-echekwa na ịgba bọs na-agba agba gaa na paakị ha ndị bọs na-enwe paakị agba n'okporo ụzọ maka Disemba nọ ha niile ego ka ha na-achọ aga n'okporo ụzọ asị na ọ dị nwa ọsịsọ ha pụta n'ụzọ ha sị gị na moto emebiele kwọrọ unu tinu na nke ga-eburuzi unu jee gbuo ọ ya ka onye ọbụla kwesịrị ije chee ndụ gị nche otu ị na-alakwa n'ime ekpere Chineke nna ewere ego m onwe m were ezinụlọ m nyefee gị n'aka inyefee Chineke n'aka iwerezi anya gị asị were anya gị tii n'ala na-enyo otu anya ala gị nọ n'elu ọ dị ka ihe nwanne m nwaanyị na-ekwu
na enyi ya nwaanyị ebere nwa ya isi legodo ụdịrị ihe ahụ onye ndị oyibo na-akpọ carelessness. ọma ha dịkwa oleta na Lagos ngọ na-aga anyị nwa akwụkwọ ụmụ nwaanyị kwesịrị iwere anya tii n'ala ma ụmụ nwoke kwe tie anya n'ala bụghịkwanụ nga ọbụla ị hụrụ ebe a eme famili ọ ga-awa ịkpọ ụmụ gị laa asa na akwa niile ha yiri tige na akpa ilughachi ebe ngịsị ahụnụ ga na abụla ise gị were akwa ise dome na akpa ọ isii ha yie nke ata gị fọ gị na akpa ị na-ala gị ma ebe ị na-ala dị security conscious cheme onwe gị nche Chineke na-eche bụkwa ndị ụfọdụ go ọnwụ ya na-akpọ ọnwụ ha careless ọnwụ ekwesịbeghị ịnwụ ọ maka anya enwe ha ala anya nọ n'elu ihe ọbụla ha butere ha tii n'ọnụ ọnwụ Chineke na-akpọ ha oku onye na-eri nwa ha kpọ lụta onye a weta nwa ha nye gị eri egbo nwa ha erigo onye nye ha nri mba wetu anya gị cheme ụmụ gị cheme onwe gị cheme di gị di cheme nwunye cheme ụmụ di na nwaanyị nọkọ ọnụ unu chililo nọkọ ọnụ na-anọ n'iche iche maka unu ga-anọkọ ọnụ mana ihe ga-emebi ga-aka nkụ iche ịgba bọọsụ na-agba alụlu ịga na pak gaa zụrụ tiketi debe tiketi nọmba gị nyega nwanne m nwoke ọ nwanne m nwaanyị lekwe di bọọsụ ị na-agba lekwe tiketi nọmba lekwe fon nọmba ha lekwe di drivers name lekwe di drivers nọmba ndị mmadụ mara ebe ịba ụgbọ ga-ebu n'ala onwe pụta na okporo ụzọ gị baa ndị na-awụ ha bụ ndị mmadụ ha bụga ndị ọjọọ a na-asị na ka ego dịrị anyị gbatulata mana o nwere ndị oyibo na-asị penny wise pound foolish. ị ga-ejero gị na dị ala ọ bụghị iwu na ị ga-ala Disemba ị ga-ala nke afọ gị laa n'afọ ọzọ maka ị ga na-eche ndụ gị adịkwanụ mkpa isi ndụ gị adịghị mkpa eme onye ọ dị gị mkpa o nwekwara ụzọ ọzọ eshikwa eche nche abụghịkwa maka ịmụrụ anya o nwekwe ndị ọjọọ ọwụ na ha pụta ha chọ ka ha tisaa ezinụlọ ihe akwa nche ọzọkwa ha pụta ha chọ ka etisa ọ bụrụ na ị bụ nwaanyị bụrụ nwoke ekwere mmadụ ibe gị tisa ezinụlọ gị mụrụ anya ka nduru onye ọbụla ikwesị isi gị na-arụ ọrụ mmadụ bịa nsị gị nwunye ga-emekwe ụmụ ga-eme ị nọrọ ala jụọ onwe gị ajụjụ onye a o mere ya ihe a ka o meghị ya ọ bịara itisa ezinụlọ m ka ihe ọ bịara maka na ụlọ a na-ala ọtụtụ ihe dị iche ga-eme ọ ga-emezu onye ọbụla kwesịrị ịpụta mụrụ anya ka nduru nwanne nwaanyị kwa eziokwu nne anyị ga-aga obere nzumike anyị lụbata okwu a na-anụ m ọkụ n'obi okwu a mpụ n'ọnụ m chọrọ ikwu anyị lụbata na ụmụnne m ịma okwu m ga-ekwupụta na-anụ m ọkụ anyị ga-aga obere nzumike anyị lụta ha anyị bidokwe ebe anyị kwesịrị anyị na-abịa